ana m ekene unu ndị ụmụ Igbo ndị ọma malụ mma Igbo bụ Igbo nke onye chiri nya zelu ndụ nka nka ife anyị ga-eri bụ ihe ga-abịa na nke ga-eri anyị ma abịa onye bi aka na anya bili ndụ onye nọ na-anụ onu ya n'ụbọchị taata bụ Reverend Innocent Chukwudi Udochukwu abịa m ịgwa unu maka imepe ana Igbo akụlue unu maka ihe a bụ ihe na-echu m ụla ụtụtụ na ihe n'abalị anyị na obodo dị iche iche na-emepesị obodo dị iche iche na-emepe Lagos na-emepe Abuja na-emepe Kano na-emepe obodo dị iche iche anyị mepesie asị anyị na-aba anyị nwee na-achọ ime ka anyị malụ na-enwekwa na ebe na-ewu ewu na-akpọtụ n'ụbọchị taa bụ Lion Business Park Enugu Lion Business Park ebe a bụ ebe ọkacha ibe n'ebe mmepe ma ihe gbasara industrial park ma ime business ọkacha ibe ka ọ bụ enwere estate ebe anwa enwere 5-star hotels enwere golf course so many things na-eme ka ndụ tọọ ụtọ enwere security 24 hours power supply so many things ọrụ na-aga n'iru ebe ahụ na-agbanyeghị ife niile people na-ekwu ụfọdụ si na insecurity dị n'ala Igbo nwere ebe ife adịrọ na Abuja ebe a nọ enwere insecurity many of us especially ndị bi side Makubu ma Buhari and all that ha na-alahụ with one eye closed ha na-alahụ with anya na abụọ mechila emechi maka na ndị Fulani na ndị ntọ jụrụ ebe niile na-abịa ụbọchị ọbụla abịa ha ya agba egbe for hours nwere onye ga-challenge fa ha kpụrụ ndị ha chọrọ ịkpụpụa mana ndị mmadụ ka bikwa na nwere onye na-agbapụnụ bete onwe ka esi nwe ofu mkpụrụ na-agbalụ mmadụ egbe n'ala Igbo onye ọbụla etibe insecurity that is one reason ndị be anyị ji wee na-adịka asị na ha na-enwe obi abụọ ịgbada ndịda ga-emepe ana Igbo mana ọ bụrụ na anyị ga-emepe ana Igbo na-ekwo etu Lagos si ekwo ọkwanụ na mmadụ enwere ụbara mmadụ na-akpata ụfọdụ ndị few people nọ there na-eme na-akpọzi ganigani enwere isi n'ọdụ ụfọdụ bụ enweghị ọlụ mana ọ bụrụ na anyị lụọ dozie ana Igbo ọlụ adịla onye ọbụla adịla onye enu dịla onye anị onye dị bizi ada eme makwa ndị anyị bụ ọdalụ agboro onye dị bizi ada alụ agboro so ihe m na-achọ ịgwa anyị bụ ka anyị lụta ebe a na-akpọ Lion Business Park. It's a very wonderful place to be. It's a place gaba alụsịa ya ọka Tinapa ọka Lekki Free Zone ebe ife a na-akpọ ya bụ this import and export free zone. A na-agba container na ya kịta dịka m na na-ekwu a na-agba container free of charge that place because eji $500,000 wee goro the license of an import and export free zone na that place. So and masị ka ineba anya n'okwu a mmalụ etu ị ga-esi wee gbada ịna-anya na ihe onyonyo ị na-enene ị ga-afụ akara ekwentị anyị kpọọ anyị jụta ihe ndị chọgasịrị ịma maka this Lion Business Park ebe na-akpọtụ na-ewu ewu ebe Chineke wepụtara ndị Igbo ga-ezi wee dozie ana Igbo because na mgbe ebe ahụ dị functional ife ga na-abata ebe ahụ ego ga na-abata ebe ahụ ga-eme ka ana Igbo ma mma mawanye mma karịa ka ọ dị na mbụ maka ndị niile na-alụ aba na ndị na-alụ akpụ ụkwụ ma akpa na ihe ndị ọzọ na-aba all the Aba made products a ga-enwe exhibition center there ma ndị na Ọnịcha ma ndị n'obodo dị iche iche na ana Igbo ma ndị na-alụ n'obodo oyibo a ga-enwe exhibition center a ga-enwe shopping mall so many wonderful things ka a ga-enwe there ọkụ ama na-anyụ anya ebe a dịka ngwa ga na mbụ so na ihe na-achọ ịgwa anyị bụ na Lion Business Park bụ ebe onye ọbụla kwesịrị itinyebe anya onye ọbụla kpọrọ onwe onye Igbo onye ọbụla nwere ebumnobi ka ana Igbo mawanye mma karịa ka ọ dị tinye anya na Lion Business Park and you may regret here. So dịka m gwara gị na mbụ ị na-anya na akara ekwentị dị na ihe onyonyo a kpọọ anyị ka anyị kọwara gị mmụọ etu ị ga-esi wee nweta ihe ndị anyị to shops ma warehouse ma estate and so many other things a na-alụ ebe ahụ etu ị ga-esi wee bụ part of it so that na ịma anọ bụrụ ofeke amụrụ mgbe ekele nke ụkwa ana m asị ka ụbọchị taa maala anyị niile na mma nke onye chiri nya zele onye bi aka na anya bili ndụ uche mmụọ anyị echegbu anyị uche mmadụ ama echegbu anyị ga-anọ ka ọ ghalụ n'ọlụkwanụ ka o dolo ihe ọma ga na-abịara anyị nke anyị ga-eri ga-abịa nke ga-eri anyị ama abịa
n'aha Jizọs ka m na-ekwu nke a. Amen. Daalụnụ. Ka Chineke gọzie onye ọbụla. Amen.